Oji kwenu oji kwezuonu igwurube okodo. Good morning, good afternoon, good evening. Ekene m ụmụnne m, ekene m ụnụ. Asị nkata tamala anyị ncha niile mma. Asịkwa m onye kpọrọ anya lee ogologo ndụ na-arụ isi ike n'ife nna ayọ n'isi anyị ncha niile n'otu n'otu. Ife ọma meela anyị, ọmaka meela anyị. Onye afọ taa ka afụkwa na echi. Biko onye nna onye ebekwu na-enyefe CSO Urumkpu Patriotic Union and also the National PRO Urumkpu Patriotic Union. I come in peace. Even the bar video refresh kwa memory anyị ncha niile wee tag ya wee na-ekwu okwu bụ ka anyị wetara ụnụ latest update, because there is something I said about this video the last time this video na trend, and this young man na-egwu ọ na-egwu mmiri karịa ya mana ọ marọ. But I know that a day like this will come. As I'm talking to you now, yesterday at about 12 o'clock in the afternoon, he was arrested. Now peace here na Mbuka from men see Abuja Webia, from force headquarters Webia, and they track him and they are bully in a shop here na office here. Then near the port na Oka, near the port na Ogidi na work kidnapping keme na ko je kowa ofuma. How many millions of naira ọkwere na akaụntụ Peter Ilozuo Peter ji wee kuchie ala. You said it openly na social media. All trend well. So the best thing kwa ikile kita abụrụ ọkọwa alụ ndị gọọmenti ọkọwasịzi ya ọbịazịabịarịa the video ụkwazi ndị mmadụ ife menụ maka na nyanwa m ife menụ na ọjọọ ọsụ chọọ iches cloud ka ọ tanishie image of our own. Anyị nwa bụ Umuoji na nwanne anyị nwoke bụ Peter Ilozuo na nwere onye oji nke ya ọgaranya na-emelụ ụmụ ogbenye ibe ka mmadụ na-ekesịara anya wee ya bụ nchekọ chekasị ebe onye egwu mmiri o jebe nọ na gota Awada maọbụ gota Lagos o wee jebe na River Niger ije gwu mmiri ị na-abụrụ ọnụ mmiri ya eburu gbada. So as I'm talking to you na ọ nọ his way to Abuja with a flight yo agbakwara ya flight ka ọ ghara ịta afụ too much ka o wee nwee ike ilu kọwaa ọfụma ego ọnụọkwụ ka enyekwu ya ego maọbụ ka o jee were ana. Ekedekwa m ụnụ asịkwa nkata atamala anyị mma. Nke a bụ from the right source ka ọ ghara ịbụ onye pụwa ọnụchatakwa from somewhere ọ dịkwa anaghị confuse ya ndị mmadụ. Etu a ngwa ọnụ kịta bụ etu a ka o si dị. So daalụnụ.